Oh, oh, yeah.
Yeah. Good morning. Good morning. How many is it? Pure water, pen nine. Pure water, I'm gonna be out on that pure. I'm gonna have back, Papa. You can go with the head with the home way. And nine, one. So, I'm going to Good morning, sir. Once in a week, every Saturday, but I don't have rules on me. But I have it. You don't know about that. Solomon. I'm young. I'm young. Sean Woolu. I'm Woolu. May wish. I jam this Woolu. Eh? I'm like, yeah. My like, Asher. Tell you like, yeah. Eh? One in the world.
Nah, you better put na ya. Huh? Aba bu ni ubi nwa eba. Uno, Ubi nwa eba. okay. Yin ka na-eme ebe a nọ. Ndị nna nna anyị ha mgbe gboo ihe ha lụrụ onwe ka isi bịa ego kan
ihe ka anyị nọ mgbe na-ebe ego okpebe ịgbagokwe mgbago enwe nwekwara ọrụ dị ka ahụ ndị mmadụ na-arụ ọrụ ọ bụrụ na o nwee ike isi bịa ego mmiri joburu ego ịbịa ka nọ ndị ọgbakatụ ịnawa abịa bụkwa na ebe ọka izu ike ị nwere ike ịfụta ka na izu ike ịnawa ifukwere ihe ụfọdụ bịa ọ bụ ka anyị wee na ihe ivu bịa fụrụ karịrịgo ị nwere ike ịbịa ọtụ ụfọdụ ka na ruo ndị ifu ike na eme ịbịazi evu nke ọrụ ọ ya bụ